Eze Igbo mụrụ nze mụọ ọzọ geenụ ntị tụsala m vidio onwe ihe pụrụ iche dị oke mkpa m bịara ka anyị karịa na this live video. Tata bụ Sunday ka nchụfugodi ịdị ọtọ mami iwe ọ na-akọgheri akọgheri akọgheri dị na-agba ihe a live video. I came here to educate my real fans. I be maybe in my blogging. Trend with chill na carry. I'm not doing no control. You know, see if drop or room. I quite the busy now. Ma where? I permit him to drop and drop or. Good now and call on drop or say I seen after that we are money I call it a secret something and just drop all online. Man that voice note I have it get you. I got you. I'm all about minutes we are bound up you boggle. Man, this live video may throw a better light on what I discuss with Akwa. So what I can listen up your Italian over. What I can work listen up your Italian over. I don't know who you are, man. Eh? Iwi isi nchọrọ ịgwa uje kenebechi ịtala apịaghị n'ọba wee ebeleke emeri maka na wit ive nnụrụ ime n'ọba ọ bụ na ọnọpụ iwe ka ime that same thing anyị agbaghị ọkụ jungle justice mana by the special grace of God ị n'ọba we konukọta ibe ikonukọta a wee pịa ghịsị ịtali ka a pịachaghị ịtali ya ifilie na-emegide why not go to the police dey statement ma ọ welu petition from the commissioner of police ma even zone 13 ukpo na iwe dị etu na ehumuleti na ebrutalize na banditry na terrorize mana imelie iwe imewu na ịkọlụ mmadụ onye a ịkọlụ wee advice ya gị chọwa justice through the social media e wee banye n'aka ndị bloggers gekwe m ntị maka gị nwawu onye bịalụ bata akịta na this live video m na-eme ana m eme to please you. I'm doing it to explain to you the reason why you should not take anything for granted. Nwatakịrị nwoke ahụ sị na apịalị ya ịtalị n'ọba jeje kenebechi ekpule efi je tụọ mma maka na iwe nnụrụ ịkọmiti n'ọba bụ ihe ọ ya wọwụrụ n'ọnọpụ iwe ka ma ọ na main market ka imerie atụọ ụta ya mụ ihe ọkụ jungle justice mana imere iwe ime n'ọba a wee pịa gị ịtarị correct ya ị naluo okay Obika James online already. I wanted to bring you on live. Amara me free. I want to bring Obika James on live. Amara me free. Today is Sunday. You could say no. Okay, I'm inviting you now. I'm inviting you, Zuma. I'm inviting you to come on live. Ka itinye ke n'okwu ọnụ. Maka na mụnwa wụ Igwe Credo anụ m abịa ọba kwada, and even mụnwa wụ Igwe Credo as popular as I am, nnabata ọba anụ
azonye ọba onwe ka nsi azonye ọba ana m abata ana m egosi iru nwere abata ọba because ọba is a no nonsense area ịkọmiti na ọba a ya apịaghị ịtalị ọwụrụ taa ka apịawara ịtalị na ọba a na-apịa ịtalị na ọba steady nke a bụrụ matter of don't support evil. You heard from one person's mouth and you concluded, and the one thing nchọ ịgwa unu ndị bloggers bụ ọwụna unu na-eche na Akwa Okuko ya apụta online bịa kọwawala unu onwe ya ma ọ kọwawala unu ma apịalụ mmadụ ịtalị ma apịara it will never ever happen again. Mụnwa gwara Akwa sị ya na ịkaligo onwe nke mere online ịfụta bịa kọwaa na ịkaligo that level onye filie na onwe iwe mee na ọlaikela ịghọtago. It's as simple as that. Ijiri nwayọ eme gịnị ide petition office of the AIG or commissioner of police onwere onye dị above the law. N'ibe na-achị kọwatara bụ na according to the information I confirmed this particular boy batala ọba wee kọmitie iwe ọya awọwụ na ọ kọmitie na Opiwek ma ọ na main market jungle justice. Okay, ka apịachaghị Italian ọba, why not go to the police or to the authority to report the incidents? Iwe feel na the best way for you to handle this matter is for you to go to a blogger. Before you say that nobody have the right to take law into his hand, ihe bụ ụzọ jụọ sị kedu ndị pịalịa Itali, ọ ndị vigilante pịalịa Itali, ka ndị polisi pịalịa Itali, ka ndị amị pịalịa Itali, kedu ndị pịalịa Itali? Ọ ihe bụ ụzọ jụ. Anara anọ n'ama eke iwe dịla ezinụlọ. Ịma na abịago online onye nwa kọọ nke tọrọ ụtọ egego m ihe niile dị boy kọ gụkwuo kọmentị ndị mmadụ. Mana the most important thing unu ya ama Chidon amụrụ onye na ego that boy bụ nyanwa pụtara online cover the cover na apịalịa Itali n'ọba. Onwe oge ya wolu nyanwa na onwe ya personally will come out online to say what really happened eji wee pịa anyị Itali. Ọ bụrụ m nwa ya ekwu mana etu anụ o si wee mee gịnị onwe ike etu abụọ na-ewu n'ịntanetị ekwuketie very dark man ma ọ bụ ndị bloggers ma ihe ba na-eme human rights activists etinye ọnụ mgbe a kpọrọtabazia ndị dị involved abịaba nso mgbe a ka dị boy ya apụtasị kọwasịa ihe mere eji pịa anyị Itali n'ọba. Mgbe a dị ka the chief security officer ọba ya ejipụtasịa wee kọwaa ihe mere eji pịa the boy Itali n'ọba. Mgbe ahụ ka ndị vigilant group ọba ya apụtasị wee kọwaa ihe mere eji pịa the boy Itali n'ọba. Mgbe a ka police station dị n'ọba ma area command ndị ji ọba ma wide mmiri ya eji wee pụta wee kọwaa ihe mere eji wee pịa the boy Itali. Ọ bụrụ matter of ịgbala ọsọ jee na social media. Mana anọbugo m in the shoe of that guy maka na ịghara eti nwata iwe si anya mechie ọnụ. I remember mgbe anyị mechara ọja piano ọga m pụta na social media si na ọ ji wee kwụọ m ụgwọ ọja piano. Chike katasị nje na zone 13 nje report ọka esi iwe a ekwuwe ndị ikali polisi ha kali mụ karịa polisi ha nwere ego eji ekoke esi polisi wee nọrọ kpere wee yọba Chukwu ọ bụgodu ndị BBC Igbo ma ọ wee ezigbote blọga akala aka bịa jukene m ebu m ụzọ bidio with my own Facebook page wee nụwa data ọgụ wee kpere yọba Chukwu. Luckily for me ya mbaba kpọọ m na phone yan content kpọọ m na phone si m Igwe biko mama ya bịa nwe interview na dia station si Chukwu iwe nna ayọ na ukenu Zoom
I'll add you now. Zuma, I will bring Zuma in now. Zuma, are you here? Yeah. Okay. Igwe Credo. Obika is honorable. Obika is online now. At least Obika wonye. I think ni wonye oba or maybe ni bi na oba. These two Yes. things, one is correct. Ibi oba makama abia go be na oba. All right. Yes. Me and you know na ihe ọwụ na ọba abịa na obodo dị na Anambra State, ndị ọba wu a no nonsense area when it comes to security. So this boy in question, whatever details onyego concerning I'm here. this particular happening, no man. Huh? Hello? Hello, Zuma, are you hearing me? Zuma? In online? Yes. Yes. So this boy, this particular boy I na-ekwu okwu ya now, Bataloba, according to call I'm making this morning. Where constitute to nuisance or constitute? They got to go. And they in charge, authority in charge of the security and the welfare of Obodo. Waiting you on. Oya gwazia ka ihe esi, for instance. I can hear you. You're hearing me clearly. Your network adịchara stable. I'm online. Okay. This particular boy in question, you came to Oba. And him and Oba a city oya ịga ije ịgatara ije. I still remember when na-ejebe Oba Akwa ma na abani. Onwe nke oya wee megide ọ na-akụta ya na akwa asị m na igwe ma na-asịkwa na makwa na this woman ị na-akpọ m too much. I don't like it. Inye mmadụ ọrụ ije zuo ike. Ọrụ iweta n'ụtụtụ a ka ị abịa kpọkashiwa m arụ. Akwa asị m igwe ma na ma yara ananwụzikwa n'abalị a na onwe ka ndị beba ji eme. In fact na a na-akpọchiche ma gate. Like anọgo m n'ọba on Sunday fotelu Monday foto ụtụtụ ka nna ọwụ na-akpọchiche the whole gate batara n'ụmụ mpama, the whole 9 gate batara ụmụ mpama, the locked down. Even Akwa Okuko ayara eme call ka emeghe until na ọkụọ 4 p.m. They take their security very very serious in the sense na gị na mmadụ bayarịa mba n'ụmụ mpama ka m were ụmụ mpama as a point of contact maka ebe a ka m na-eji ọfụma for their security architecture. Anọgo m n'ụmụ mpama fu ebe youth ruru about 900 bụ bike na-agagharị na patrol on a very important day, security wise na-secure their town. Ụmụ mpama ọba awụrụ ebe ọya wee nọkata ịbata cause nuisance na like that. So ọ bụ na the boy na-pụtara online ijekwulu a blogger, ibe mechie na ọba mechie, for instance o jekwulu a blogger wee jekpesịrelu a blogger ibe melu manyanwa na onwe ya mma na-emejọ ọnya. What you should have done we will the case jebe to the right authority. At least ọgụgodo nọ ndị vigilant pịa ya ịtali jee n'ọfịs ndị polisi. Ọ bụrụ na mmadụ nkịtị pịa ya ịtali jee n'ọfịs ndị vigilant. Ọ bụrụ na polisi pịa ya ịtali go and write a petition na area command or na office of the commissioner of police. Even the ekwulu this thing bụ na most at times anyị nwa bụ ndị individuals anyị amala handle cases. Even the ekwu this thing bụ na I handle such a case. One of my ọja boy nọkata asị na Igwe Credo anara enye ego ọfụma ma ejecha ọrụ. Instead of you to meet the right authority ikwesị meet, or maybe jekwuru igwe obodo na ọkpọ Credo na phone mma bịa etinye ọnụ, ma even chọọ an elder n'obodo. Ọmụnwa bịa n'obodo ịbịa kpọrọ I came to your village and carry you. Chọọ an elder. Like this morning somebody called me
report all me name bennia. And I told him, Mpezen, we are 9 on Tuesday afternoon, getting you on. Makaniwe legal belly. A 2 anwaka is of Matasi Bido na Igbo. Can't well malo. More naturally rush by Jevena police. Let me say, Onyageniana, local Moyagenianato. Onweku Woduki, yes, we adapter. The first thing you should do, which I go do, Nde, Ia, Cosagodulo Datum, Katie on, Okaliziava. Like onwe ya na-eme n'ezinụlọ achọ ndị okenye nọ n'ezinụlọ kọsalụ ọkalịa ndị okenye eme gịnị ejebe na ụmụnna ọkalịa ụmụnna eme gịnị ebulu datụmata jebe na gịnị n'obodo ọkalịa n'obodo ebulu datụmata n'obodo jebe na ezenri ọ bụrụ na ezenri kpesie nye onwere isi that is when you can now bulu datụmata jebe na court enwe ike ibidogodo na magistrate court etu aka kesi si aga ma ọ wụrụ onye gịnị ya nwe go something mutual agreement or mutual business. Now, I try me to discuss about Oja piano further. Man, this case of Mona Oja Masters, my Oja boy in Biana village, Biadul. That's that kind of a thing. May you believe one Igwe Credo Lilego. If you call him an elder. Nyabuna saw some way well problem on when he delego na family un ki eji we gwanne nya kpo credo akpo mumbia akosalum na kwiwe die tu eweta m ego asolve anya mo na na akwado ikwu ozu asi na ego adịkwa ma Igwe Credo biko nweta ego no enwe problem financial problem between me and you tell that your mother na cover for financial problem to call me okpo ma bia m etinya bo okwu ọnụ Okalia, enwelu ndị nsi through them well mali. You should have called them. Ha akpọ meeting na abịam. Ọ na meeting na ka mma no we explain to them the reason why sometimes another enye ego n'aka send ya nwunye ego na account. Mo send ya your mother. Now the boy believe na ikekwe na ojele ọba ijeje gba ụgwọ or there about whatever. Awe mejọ nya. Or Nata we call mmadụ we advice anya nya je meet a blogger. Mgbe nọ we dị sure na yes. Na ihe gbasara mụ na KC agasago finally na onwezi mmekọta again is when we went to the media. Because ihe ọwụ ibuje na media ịghasagokwu ya onwezikwe mmekọta. Somebody like me mụ na enwe case ibuli ebe na media. That case adigo ended. Onwere ihe ikpetezili na that case. Now, iburu that case banye na media, ndị media kpee dị ikpe. That means iburu the case nye ndị media. Even when you come to the police will tell you, why did you take this case to the media? Onye anyị na-akọdị maka ya ije kwuo maka ya nwee ike charge ya for defamation of character. Mgbe ibido there, zabagodo ụgba defamation of character. Rapụgodo iwe with the main issue, zabagodo ụgba defamation of character. Now that particular boy, I want to tell you people what made him, what even Melioji na on condition on now, will not battle. Call him mad you awful. No, according to him. Yes. Onya ogwa we advice ya nya je cho blogger. O ye je peselu. O we je chota blogger. Blogger we dulie, we mount ring light, we gba video, o we cover. Iwe ọkọbalụ ka ndị social media kpee dị ikpe George anya ma gị mara amalụ na ikpe ọwụ na ndị social media tile ọnụ na ikpe a anago kanai etu a ka ọ dị Ọja Master o nwere ike Ọja Master ọwụ na o nwee case because ọ bụrụ ego niile kwesịrị iri aka ka a na-enye a na-esendele nwunye ego na-esendele mmiri ego because inyeche the money dị ego aghara elu n'ụlọ mgbe bịa meeting bewa we say yes na ya eme meeting emeche meeting n'iru mmia na nwunye suggest ya biko na nwoke ma na-awụ ụfọdụ oge ojecha ọlọ ya reji ego na ụlọ biko si na-esendikwa ego ka ọ wee na-eneta ụmụazị anya ekwu onye karịa anya die onye kpọtara Ọja Master to me nọ de Ọja Master nọ mmia nọ nwunye nọ ekpeche enye kwuo na-etu ka ọ yesi na-aga emerie like that ọ ka awọwụ na oje na right source o nwere ike ekpeketezie ya ekpebie na ya si na-esendili nwunye ego ọwụna na akaụntụ ma ọ bụ mmịa ma ọ akpọ nwunye ya sie na rice adịrọ n'ụlọ si gote rice ya bụrụ rice na tawa egolu rice bụ inye
nye iwe dịka 40,000 or 50,000 ya welu cash na oluo n'ụlọ dọba rice dọba ji dọba ọkụ. Let me say that was mgbe agba Easter or maybe na January o nwere ihe mere that period that needed na ya atọ ọkụ n'ezinụlọ nwunye ejikwute okwu ọkụ ya ka o kwuru okwu mbaji na ọkụ. Now ọ bụrụ na o ga to the right channels like na o chọrọ an elder na ụmụnne ya ma ọ na be nne ya si ya biko nya kpọọ Credo ka akpa this thing akpa. Ọ ka wee kwuche nya kpọọ nwunye kpọọ m ya sị na this boy ekwugo na ego a na-enye unu na-ebu ya aka si na-enye ya that money kama ya unu kwụwa agụụ. Ekwuche ya decide ya on that otherwise ebidokwa m nyewe his complete money kama ọ pụsị ya n'ezi nya lisa the money gbara aka na because onye ọbụla na-agba ọgwụ na-ese iwe osise ego ba anya ka ọ dị sure welu penta ma dị welu dị ego surie the whole thing immediately nke ọ ya ese for 1 week ọ chọrọ ịma ma ọ ya ewenalụ ego n'ụlọ. So coming back to ihe gbasara the boy ọ na-alutere ụlọ fiye men ịmana ndị be anyị believe so much in the social media of fiye men we are not blogger just like Oja Master si wee nọrọ na-atamu na complain ulu to ndị village ndị nọ na village most of them self are like of the fact na Credo edulu gị ekpagharị ọfụtaba na mana poster mana banner osoro m na-eje ụmụ event ya ha wee kpọọ anya wee si ya mee video ka agba anyị video ka ụwa niile nụ your own side of the story o wee mee video agba ya video blogger weli ekpali ego because ntị na ya gbala ahụ na ndị woman ndị blogger ba ya eji ikpe ego and if actually ikpe ego that trend cha they will dump you and go their way. Almost somebody on a comment na post to very dark man say very dark man any matter rise up very dark man eti on what's here do you think na very dark man na Facebook page ya nara akwụ ụgwọ ki iche na etu very dark man account ya nọ na Instagram na Facebook na Instagram anara akwụ ya ụgwọ ki iche na TikTok ya nara akwụ ya ụgwọ whatever thing you see anybody work the time na-eme constantly na-eme always and always nwanne o nwere iwe ọ na-ejete in as much as no an activist mana those videos ọ na-eme is also a way of creating content ọ ya na-post. That is it. Even now suggest in my own understanding na that boy na akwa me business whether my business agama na ogala iri kala ime is to each a mutual way to follow the matter. If you batanaka blogger will only use you and make money. I want that blogger nwere capacity. If you kala ime ogene up online ikwuchi okwu onyere ya aka de petition to the IG of police or even zone 13 dị nso or commissioner of police or area command dị nso ejewe the matter mgbe police I invite ya onye dị involved mgbe amata enwe isi. I am teaching you out of my own mistake ka nji akụziri unu now how to follow matters even in abụlọ online man even na-ekwu kịta unu yara aghọta ya you people will not understand it until na this case ugide wukpo without even the guy getting justice ma ọwụ godu na ndị pịara ya Italy the at fault ma ọwụ na apịara ya data Italy in a without no bro a constituted authority pịara ya Italy because if Italy abụrụ ebe obel abịa na school nwatakịrị ma ji iwe na school a na-apịa Italy ịma na etu aka si wee gbanye video live video kwuwe maka mgbe akọba maka Ebuka Obi ụfọdụ si na ndị Zion akwụwago m ụgwọ agbanyekwa m nkịta na-ekwu maka ihe gbasara akwa na onye pụtara online claim na akwa ziri ndị mmadụ bapịa anya Italy ekwuwe na akwa kwụ m ụgwọ ma ọ na ikekwe na nọ na playlist akwa ọ kunu ya esi na-akọ because Igbo anara like ịnụ eziokwu atọlụ na ntịba. I'm trying to point out facts. Mmadụ mejọ you go to the authority, don't go to the blogger. So where you ever emenwuli. That is why very dark man o mechego the video concerning 18 or the petition to the police. Even na achọ ịkọwata ahụ na ọnwụ na that particular boy si na apịala ya Italy
no man ma iwo me no pa ejipia Italy the right no man iwo me no ba ejipia Italy the right, then he should go to the right authority. He believe in bloggers we go war nana. So many cases has died down in that manner. A blogger follow you up. When you follow you up or your lawyer or a human rights activist, on you follow your matter up, and not a blogger. A blogger will let the power. Even a blogger is just to or the candidate be a person power. If a person interested in will you make video post on my page, will you go? Because I don't have the power, I don't even have the money to issue petition. Na AIG mo na commissioner of police. So gị nwa na-abịa akọrọ m mkpa na onye nwa ji mejọ ị na-emele onwe. So ị na-eje na-ekpeselu ndị content creators. Ị na-eme onwe because you can never ever stop. They can never ever stop using you to make money. And that is it. So, even whatever thing in in life, or bloggers, you settle your issue. I'm trying to lecture you people now about here, but okay, all many bloggers now, man, they are like Akwa, man, they like Akwa Okuko the matter. Even Igwe Credo, make video, ka Facebook, ego. I no go lie, video. Mele na ma love ka the boy mona mmenya na ma love ka Akwa ememu the video as na they create content maka na mma na post onye people will view onye, and if at the end of the month Facebook will pay me emere me no can follow the boy justice because I want them the capacity to seek justice for him. Emere me can we protect the personality of Akwa Okuko maka ama m na Akwa kalilo ozuru ibe a na-eme. Ọwụ na polisi kpọọ onye ọya asa ọwụ na onwe ebe akpọrọ ọya asa ọwụrọ m yeje salia anọrọkwu m de mana even ji made that video is to create content mma drop today unu ya watch ka m wee gbala ego. I am the only person that will not hide update for you. Iwelu time a iji aka ọnụ na Facebook welu this time wee je mee gịnị open your own page na create content na drop there. Within 3 months, Facebook akwụwa ya ụgwọ $1. Ka o ji na-abụsị na ịnọkọta etu ịnọkịta anụnwa Credo nwee ka si golu zolo bita ṅụọ o wutewe ya tachibelu m anya welu time iji eje aka ọnụ na social media welu that time jee mebe gịnị jee create content drop ụba ọ na maka na m nwee page na-aga aga ka a CEO of this mmanya ji wee fụ na Credo can help the company, the product to grow. Wee kpọọ m wee wụrụ an influencer, a marketer and a distributor of this drink. Eri mgbe m ji wee distribute wee this zero bitter, make go more than 5 million as my own money. This zero bitter. Ebufugo more than 300 and something cartons. Na agbala ego m dị na ya. Amago m how many videos mme maka zero bitter asịgbu ime ego. Etu a nnọba ala life kịta na abụọ no data m na-eme this video. At the end of the month, Facebook akwụọ m ụgwọ. Mana gị nwa online na-agbali your data na-aka ọnụ nwere ego ị na-enweta online. That is what I'm telling you. The banya is not stupid. Use that effort and build your page, create content ka ibulukwu onye aya na-ekili ka people bịa na your comment section na-aka ọnụ. I am the only person that will not hide updates for you, because if I hide updates for you, you no go beat me. If I give you updates, you no go beat me. Whether you like it or not, at the end of the month, Facebook ya akwụlele m ụgwọ. No matter how little. Nwelu sie the money bịa vacation. Nọrọ na hotel. Na-enwe aṅụrị na-erife ihe ego m na-ata azụ. Ọ na-ewuteghị. Kedu ihe ọ na-ewuteli? This is the effort he put. This is years of effort. I'm on Facebook in the year 2008.
account nji mepe this page emepe me year 2008 17th February 2008 oyo mepela account nji mepe this Facebook. So I believe na you will your time, build all your time, you make it. So chelu no wo na nkwa akwa approve ka nto that voice record mma atụ ya. Mana approve enwere m the right ịtụ ya. Mana approve mma atụ ya. Inu from Okeke, inu from Okawo, iji na maka na akwa udibia and you are a Christian. E conclude anya anugo from the boy's mouth. Chọwa ka ihe si nụ from Akwa's mouth ka ịgwa mala ebe mmiri si wee baa n'opi ụgbọgụrụ. Maka na ịma na onye amara ebe onye anọrọ ebe enyila ozu anara amara ebe o yesi wee baa ozu. Mana ibe m chọrọ igwu unu bụ gịnị? Kwado the same way gị nwa na-ekwu na na-edefend Akwa si edefend onye nke mejọ m bụ the same way si afụti ya na na-edefend Akwa. Ọ bụ na the boy ji ebe Akwa ọ kpala agala ọ constitute nuisance onye ya apịa ịtalị. Ọ ya enwere ihe o melu mere eji pịa anyị ịtalị mana o kwuru ihe o meli. Nọ iwe ahụ o meli ka unu ya agba mbọ ka unu gee ntị malụ. Ekpele nna ekpe na this case ka ekpegide this case ka o ruo to the level of gịnị the right authority. Mgbe ka ya emeghe ike nwa awọ fụcha ihe niile dị ya n'ime. Ụwa niile awọ mara ibe da boy imele eji pịa anyị ịtalị. Then ndị ilo ni ndị a na-agụlesi ọnụ kịta ndị a na-comment rubbish now on this life. Ivele eme unu mbọsị ọzọ unu na-eti ọnụ n'okwu unu eme gịnị unu anụ from the horse's mouth. Ekene m unu daalụ. Buru your problem and your depression budie n'isi ka ọ na-anyịgbu. Mana ịtụkwa anya na my live video ma ọ na my videos or na my post whether you like it or not, Facebook ya akwụ m ụgwọ. Daalụ. Depression ejide ndị be anyị mụ na-agbalị na nkịtị na-abụ onye che ego ọfụla ego obi ara ka nja ọ bụ online oje na constitute nuisance niile anyị na constitute onye nwa na-enye anyị ego na Facebook jisi n'ike ma mma na-apịawu n'azụ ọkwụnụ ndị ilom ndị anala like ihe ọma mma na-anọrị n'azụ ije na video mme maka Zorobitas ije na comment ị mara na each of your comment na-enye the page visibility ọ na-aga at the end of the month ha dọka ime ya mwere ya na-live good life. Ị nọ na village ọ na-ekpo ị nọ n'obodo oyibo na-eme gịnị? Ị nọ n'obodo oyibo na-alịgharị n'ime ụlọ maka na akwụkwọ ga-eme gị spy ya nata ala ichike nata na Nigeria ọ bụrụ nkụ ịkpawa lebe ị nọ n'obodo oyibo na-esogheri n'ime ụlọ nata ka ị bịa mawa mbem Credo na ama ka ị nwetebe ego.